onu ndị agụ atọ m na-akpọcharị ị na-eme anya n'ihu adịm ka nwatakịrị, ị na-eme anya n'azụ adịm ka ọgazi kala nka. Ọ ibe eji mara anyị ka anyị na-eme ọ natara chi omeghe nsata. Ndị Agrechukwu vasisi ndị ashịna. Anụrụ m ndị ọcha alụọla ọbalịrị nga ọhụrụ wee jụọ onu ndị agụ ata dị ndo eji amalite n'enu wee suo oji awụ ndị be anyị. Ọ ndị Agrechukwu ji ebu ụzọ rịị na ya wee nene na ọdụ mma achịgbaghara bụ ihe achịkọrọ ihe achịtara ọlandigo ekete awọ ndị ashịna. Onwe onye amaghị onye ọwụ ọdụmgbu emeghire nwa na anụghị odo anyị ma n'ahụ gbakwụrụ chụwa ekete awọ ndị ashịna. O meghere ya ụzọ ya afọ mba bịa aka na biwe nwaanyị aka n'ala CJ na Agrechukwu ịghaghị ịlafụta ya ọkwụ n'ama ka iwere na-echekọ ụmụ agbọghọ eji abata mba akpọkọrọ ụmụ agbọghọ bata mọsiva ji amịcha ha akwara ewee tie ibe eti iwe vụọ Agrechukwu ike vụọ Agrechukwu ike na-abịa. Ọ CJ na-eketa awọ ndị ashịna. Anyị na-ekene ndị ndo na-etiri ring a anyị ji ha tọka anyị na-adalụ ha na ụlụlọ mba anyị naka yi akwado mma gba aka ịbụ na anyị ike itiri eke ka ndụ mgba anyị gbarị n'aka gbanye n'ọkpa olejiene Agrechukwu na ashịna na-enene nnu amara bụ ibe ndị ọcha kwukọrịa ozikwere ike onuwa ya ukwu eketa awọ CJ na-etu mmadụ John Joloko ọtụcha ya John Joloko ajụ aba ya anya CJ nwayọ mgbe aka mere mbido amaghị m ihe mọzụrụ ji amaghị m ihe o vuru evu CJ bele ya sị nna ya ka m hụ na akwa nkwụ CJ anya nara ọdọnye ya eketa awọ ngwakwa ka ekwe ike achịrị anyị na-asụ unsend representative ọmụwa ya ọla ọgwara ya anya adịghị nwa ahụ mma ọ bịara mere mkparị ọjụjụ ya nke eketa awọ ọjụjụ ya nke eketa awọ onye ike ọdụgbugbu emire ibe agụ ji eme ire dị ya na mvọ ibe agụ ji eme ire dị ya na mvọ ọ tụtụgharị ya ija ọdụ nka sọgbuo ya aka sọgbuo ya ọkpa onwe onye ndụ ele nke na-ewe m iwe ewu ụmụ agbọghọ si iji evu abịa mgba onye ka ọwụ etibeghị eti ọgbọghọ ụmụ agbọghọ bịa ụmụ agbọghọ nwa ya ụkọpụ ya tụfuga mbara okwekwe afọ ọnwa vunyere ọ na-ekwe John Joloko eketa awọ ọkwa nwogo esi ma azụ ụlọ gbuwa ma ọ bụ nwogo mma agba ọsọ ya ihe onu ndị agụ ata asụ were ohere a kene ndị na-ahazi Agrechukwu ya ọzọ na-achọ Michael ọzọ na-achọ Michael kụọrọ m refri 1 2 3 aka mere azụ ọgba nkụrụnkụ. anyị na-erete our very very honorable PG Ọhamadike Igbo niile anyị na-ekene gị na-ekene ndị ahụ fụtara ọhụrụ ji enye aka kpokwa ya utu Agrechukwu ka ha ọdụ n'Igbo dụ n'oyibo na mmadụ nọkwa nke awụ ụka anyị nwere mmadụ na youth anyị kene mmadụ ka honorable Ishie Chinechendo Checkers ụzọ egbo ọgwụ mere Checkers United anyị na-ahụ ya na mba ụwa niile ndị obodo oyibo na-ekene ọ bụrụzie good morning be ndị ọcha good afternoon na Lagos good evening na Agrechukwu eketa awụ onye na-ahụkwa n'ụka kwa ha enu ka ha na-ana ya ọhọrọ n'enu iwere gbakwutere enyi ya nwaanyị gị jee kogovia ọma ngerebe n'ọrị ndị ashịna akparị nyụọ na anya n'ọrị kanopi ndị ashịna ka onuwa ngerebe nweba ha na-ekpere ile ha na-ara anyị nwa kenyi ka ọ ka kanisi ọ nna ya ka ọ otiba ya azụ iyo ọ na-akụ ya ahụ aka iku ọ na-eku ya ọrụ eku okuo ya ọma azụ na ana ibi okuo ya nke bụ aka iku ụnụ anụbeghị ha odere iti aka ha ọtụtụ bagata ya na ring ịna ọ na-atụtụgharị mmadụ eketa awọ nda ọgụ eketa awọ ama ihe nji sọpọtụ ọmara akpọ n'ezi ihu odina eti ada Don Vic tiri John Kalimon ụtụtụ taa ọ makwa ya ọzọ n'ezi ihu eti ada ajụ egbe na isi kwa ya ka a na-ajara
ọ na-akpọ nwa agbọghọ anyị o nwere ife a na-etiri m nwaanyị sutitere nye etitere Chijioke ya asa na ha n'ife sutiere nye ife ajụ abana isi nkwebi iji akụ ya kọta ewe ajụ na evie ọmana isi na ahụ 1 2 o mere ihe nwa ahụ n'ugwu iwe nje aṅụ ya aṅụ onye dofukwara mbara onye ekwe ekpochiri mmọnwụ bịa onye ekwe ndị otu soro udo nwakwa ndị na-ekpuru ibe n'ihu bịa hei ọkwa nke ike nga anọ ndị obu ọjọọ na ike nga ndị gụrụ ka a na-eketa awọ na-akọ gụrụ ka a na-eketa awọ na-agụ iji abịa mebiri anyị mgba gụrụ ka a na-eketa awọ na-akọ ọ tọdọ ya aka n'onu ọkwa unu hụrụ ebu ụzọchi okwu maka eketa awọ a nakwa ha anị kwa ụnụ ma ibe o mere ma mgbe ekwuru ọbịa na-agba mgbe gara aga ọ nakwa ha anị ka ma ofu ọkwa ibe eji mara eketa awọ ọ nakwa ha anị gbahụrụ chụwa dị na ashịna eketa awọ kpamkpam ozeneo ọmawewara ya ọkpọ n'ihu ajụọ nwo ọmawewara ya ọkpọ n'ihu echi bịakwa oke obu agbagbo ya isi ụzụ afọ na ya ikpi ọmasa na ya kehebo onye ha ube kehebo ọ dadokwa 1 2 o merighị o mgba na kakwanụrụ aka eketa wee gbanyere ị na-eti n'ihu na-eti n'azụ ko si ije nwe amanye ọ mgba ọ na-awa na-agba ọ na-ekute enyi ya nwaanyị anya ụzụ afọ isi ọmanye ha ngwa obefule n'elu ikpo ọjụọ n'ihu n'ana nke na mmadụ iji aka ya kwa ụdọ onye gburu onwe maka agụụ wuru ndụ mmụọ ka ọwụ eketa awọ ka o jiri ọmane osi n'elu mma adado o tie n'obu n'ana o wee mete nwaanyị mma chinye aka enye ọla ibe imekwara unu echeghị eketa awọ agbanjekwa n'azụ ya ọ kpọọ na smackdown o mechakwana ibe ọ ma mee 1 2 o mere ihe mgbana anụ ha atụ ka sụbọ anyị akwụgharị anaka n'ọtụtụ oge onye na-emeri ya merie ọ na-agbanye ana ya wụ ring balụọla anyị edo mma anyị na-asụ ndị akpọrọ aha ha wetara anyị ego onyinye ego ụtụ isi eji aza aba na ọdụghị obere ịwa ọgaranya onu ndị agbata were ọnụ o ji eri ji na ede tuo ha abịa ma na apụghị na ha n'ọkụ ịnụ abaghị iweta ego eji ekene ndị ọbịa nke o ji epekwa apekube onu onye na nke ịtọ CJ na-eketa awọ Agrechukwu versus Ashina mgba na anụ aya akwụkwọ na aya akwụkarị anụ ndị ọzọ na-akwụkarị ọdọgotere Smackdown o mere ya nile ya nwoke mmadụ ọsọna oge ivu onye up n'ọnụ oyibo 1 2 3 oge ivugo up n'ọnụ oyibo ha CJ emelikwa imo na adụ m emeriri Agrechukwu taa olu ndị agata eburukwa ọnụ o ji eri ji na ede wee kwuo taa na Agrechukwu meriri Ashina nke mgbere abụọ Agrechukwu ka na-agba 2-0 ọ nke 3-0 wee hụ na enu wedo na mgba Agrechukwu onye ji emeribe oluwene mgbe Agrechukwu na-ekwuru ebe iji agba mgba nke na-alụ na ringi onye ọ na-abịa gosi ike mgbe onye a na-edobere lefri ewenye na ya aka enu ndị Ashina bịa tụtụkọrọ ndụ nkebe ndị ike nga bịa kwuo